Ụtọ village bụ ọhịa ashị. Ị hụrụ echiche arịgharị, nṅomi na nkomi, ha wụ ụmụnne anọ. Ekwuola m ekwu echiche ka anyị rutu arịgharị aka. Isiokwu m n'ụbọchị nke taa bụ arịgharị. Ndị ọkọnkọ gwara ndị Igbo la ụwa bụ arịgharị. Ụmụ otu uke amizi olu okoro anyị kpekwere ekpe, mana ebe m si bịa na ala Igbo bịara bụ etinye ya anya chọpụta na anaghị agba arịgharị ma nwaanyị tipụ nweyi. Ha tụọ ya lelu shi na ọ na-eme agbagha arịgharị agbavu ikpu. Biko, anyị ga-eweta arịgharị ka ngwugwu ụgba, anyị ga-atọ ya ka anyị mara ihe dị ya n'ime. Ụwa na ọ bụ arịgharị, ka anyị tọọ ya ka anyị mara ihe dị ya n'ime. Taa bụ nkwọ, ya kpọtara anyị ife ọma, ya kpọpụrụ anyị ụchụ, ekwuru anyị ụkwụ bịam ụtụrụ ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe ka nke ọjọọ sọrọ ụrala. Onye shi ndụ anyị na-eke ndị ya na-eke, onye shi ndụ anyị n'orie ndị ha n'orie, onye shi ndụ anyị na-afọ ndị ha na nfọ, onye shikwa ndụ anyị na nkwọ ndị ha na nkwọ. Anyị si ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụrụ. Achị ọkwụrụ mịara anyị mịara nwa idi anyị, kama ife ọjọọ ga-eme nke ọma ya mee. Ihe a na-ekwe n'ala amụrụ mbụ mma mma, ọ na-eme ikpe mma mma ya ama mma isi amaara anyị ugbu a na mgbe niile ebighị ebi. Ise arịgharị. Dịka mmadụ ịbụ, ị kwesịrị ịnọrọ ga na-eche echiche, ịnọrọ ga agwa onwe gị sị, ọ bụrụ na nwa bekee gwara anyị na Jerusalem dị n'elu, anyị aga Second World War mechie chọpụta na ọ n'ụwa ka ọ dị, na ndị a na-agha ụgha. O nwere mgbe ị ga-arịga ihe eriga ihe eriga ihe gaba eṅomiwa ya eṅomi. Isi ka ịṅomitụ ihe dịka mmadụ, dịka onye Igbo ịbụ. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Ọ Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụlụ izu ka mma na nneji na gị shiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma n'ụwa. Isi ka ịṅomi ihe ka bụ ịṅomita na na ịgba ga ikpe mepe ikpe ime ọkụkọ na ọ dịghị oke nna mụrụ anyị ga-esi tụọrọ anyị asị dịka ndị Igbo, ya bụrụ nwa bekee gị gwa anyị eziokwu. Isi ka ị na-eṅomi ihe dịka mmadụ, ya mara na nga ọbụla nne ewu gafere ọ naghị afa nwa ya afa. Ọ dịghị ihe kacha ara ahụ n'ala Igbo ugbu a karịa ka nka. Ihe ahụ ndị nna anyị ha mekwara na ka nka kacha mma n'ala Igbo. Ma ịṅomiwe ihe dịka mmadụ, ọ bụrụ na ịṅomitụ ihe, o kwesịrị ido anya na ala ọbụla ị nọ n'elu ya ma ị maghị nsọ na iwu ala ahụ na ị ga-akali nka n'elu ala ahụ. Ọ bụrụ na ịṅomighị ihe dịka mmadụ, ga-ekomiwa ya, nsọ abatala ya n'ime nkomi nsọ. Ọ bụrụ na ikomiwe ihe dịka onye Igbo, o kwesịrị ido anya na onweghị otu ala Igbo ga-esi dị mma ma ọ bụrụ na ebe a na-achọ Chineke ka ebe a na-azọ ndụ n'ala Igbo. Nke ahụ ma ikomiwa ihe. Ọ bụrụ na isi ka ikomitụwa ihe dịka onye Igbo, nkomi nsọ, nsọ abatala ya n'ime. Okwu a dị omimi, anyị were nwayọọ soro ya. Nkomi onye ojibi ya ọjị agaghị ya. Taa bụ nkwọ, ya kpọta ife ọma, achị ụlọ kwụwala udo. Ife nke ime nri Igbo, ọ ga-adịrị gị la mma. Onye Igbo, ọ bụrụ na ị na-eche uche, na-eche echiche, na-agba arịgharị maka ụwa bụ arịgharị, ọ bụ ihe ọkọnkọ gwara Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Ọ dịghị otu ị ga-esi mee ụlọ gị ma ị naghị eche echiche ụlọ gị. Ọ dịghị otu ị ga-esi mee ala Igbo ma ị naghị eche echiche ihe ọma juru n'ala Igbo. Rịọba Chineke dịka onye Igbo ewu ka onye ọbụla ma omenala Igbo hapụ ịkọ na ama nna gị, ka onye ọbụla ma oke esi akpa anụ hapụ ịkọla ama nna gị, ka ọ dịrị unu na mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ o!